Akwụkwọ nke Job isi nke 27. Mgbe ahụ Job gara n'ihu wee gaa n'ihu n'ilu ya na-asị, Chineke na ụwa ewepụwo ikpe m, n'ihi na onye pụrụ ime ihe niile etinyewo mkpụrụ obi m n'ihe ilu. Ma ọ bụrụhaala na ume m dị n'ime m, ma mmụọ nke Chineke dị n'ime m, egbugbere ọnụ m agaghị ekwu ihe ọjọọ, ire m agaghị ekwukwa okwu aghụghọ. Chineke agaghị m ewepụ ịdị ọcha m na ihe mgbochi m ga-eme ka ị bụrụ onye ezi omume ruo mgbe m nwụrụ. Onwe m ga-echekwa ezi omume m, agaghị m ahapụ ya. Obi m agaghị akọcha m karịa ụbọchị m. Onye iro m ga-adị ka onye na-eme ihe ọjọọ, onye na-ebili megide m dị ka onye ezi omume. N'ihi na olee olileanya onye ihu abụọ nwere mgbe ọ chịkọtara akụ? Ọ bụrụ na Chineke ewepụ mkpụrụ obi ya, Chineke ọ ga-anụ mkpu akwa ya mgbe nsogbu dakwasịrị ya? Ọ ga-eme ka obi ya dị ụtọ ebe onye pụrụ ime ihe niile nọ? Ọ ga-akpọku Chineke mgbe niile? A ga-akụziri unu ihe dị n'aka Chineke? Ọ gaghị ezo ihe dị n'aka onye pụrụ ime ihe niile. Lee, unu niile ahụla ya. Gịnị mere unu ji laa n'iyi n'efu? Nke bụ oke nke ndị ajọ omume n'ebe Chineke nọ, na ihe nketa nke ndị ọchịchị aka ike, nke ga-enweta n'aka onye kasị elu. Ọ bụrụ na ụmụ ya dị ọtụtụ, mma agha ga-ebibi ya. Ụmụ ya agaghịkwa enwe afọ ojuju na nri. A ga-eli ndị fọdụrụ n'ọnwụ, ndị di ha nwụrụ agaghị eru uju. Ọ bụrụgodu na ebepụ tọpedo dịka àjà, kwadebe akwa dịka ụrọ, o nwere ike ịkwadebe ya, mana ndị ezi omume ga-eyi ya. Ndị aka ha dị ọcha ga-atọgbọ tọpedo ahụ. Ọ ga-ewu ụlọ ya dịka nke ala na dịka ebe obibi nke onye nche na-ewu. Mgbe ọgaranya ahụ na-arahụ ụra, ọ gaghị achịkọta ya na nna ya. Ha meghereghara anya ha, o wee pụọ. Ụjọ ga-ejide ya dịka mmiri, oke ifufe ga-ebukwa ya n'abalị. Ofufe ọwụwa anyanwụ ga-ebuga ya. Ọ ga-apụkwa, ọ ga-atụba ya n'ọnọdụ ya. Chineke ga-atụba ya n'ahụ ya, ọ gaghịkwa azọpụta ya. Ọ bụrụgodu na ọ chọrọ ịgbapụ n'aka ya, onye ọbụla ga-akụ aka megide ya ma tụfuo ya n'ọnọdụ ya.